Maazị Ifeanyi o. Achọrọ m ka unu na-akwado onye ije, na-akwado na onye ije, na-ekiri na onye ije, ebe ọ bụ na nwatakịrị a bụ ebe anyị enwe ejego onwe ya ndị ibe niile gbasara Igbo ya na-enwe tie ka ọra na-abụ na-akwado na Igbo bụkwa na oke mba a na-emebi n'Igbo emebi. O nwere ibe ya emeketa asị ee na wee memi na Igbo ọ bịara arụ. Chukwu kele Igbo, kele Igbo ọbụma ya na ibe anyị na-eme ibe. O nwere ibe ya eme ihe anyị nwa bụ ndị Igbo, o nwere ibe ya eme anyị. Maka gịnị? Agbalụsịa ngene eme gịnị? Ekulu ngele nwụọ. Ekele egwu. Ndị be anyị, ụnụ anụgoro ka nna anyị Ọgadagidi si wee yọọ ka anyị na-ekili onye ije, na-akwado onye ije. Ebe ọbụla ịkpọrọ anyị, ịkpọrọ anyị n'ala Igbo, ịkpọrọ anyị na mba ofesi, anyị ya awụchi dịka nna anyị Ọgadagidi si wee kwu na a na-akpagbu anyị, anyị a na-alịpụta na mmiri mara anyị bụ ugo ọsa na anyị bụ ugo arụ. Etu a ka ọ dị. Dewonu. Onye ije.